So the man bido babaram sim ko mo ife gbasa ma kpọsịkwa ya na phone again. Ma me kpọna kpọ ya na phone again. The man bido kpaliva m na phone. Since then, kpọsa ya na phone, o dey pick my call. Then number the boy, eji m number the boy, eji m number mpia, ejikwa m number even Ogia or Balu boy, even when you have 100,000 akpọkwa m uncle onye nke akpalivakwa m as well. So eji m number those people. Then abịa na nke ikwu mention kwa blame kwa about n'ihe niile ọ na-eme aka nọkwara na-eche egbu m. You are very very correct. If not na gonna na-echecha all those things. Na masị Chineke go game one keka because I'm not proud of myself in those aspects. But all the reason but also when the family in senior puta. Then I've been a question you whether my no Lagos. Yes, no mom can Lagos. But that money because only obele contract one money mote. So I me or yeah basalo acting. So I me for 2 years. So him whipped apart from them save that 2 million added. Apart from him was on Sinega another contract maybe I'm just rent Tazia a room and palo self-contained because before I be in a one room just rent a room and palo self-contained. So I been a Lagos. I'm not a gullible person. No matter of money, that's why I don't know about this money. And I am not I can be nice or help one mad but or there because I can't make stupidity. The fact I'm not job mem because on a jet one. Because sometimes one women or na meche ni play any sim that the whole thing can see nyega ma kwa meche tam ihe push engineer this morning na gwa gezi okwu Ụmụnne m ntị akara ntị unu. I hope na ọ dọrọ too fast na unu nụrụ ihe okwu. In fact, ịgwụ na eziokwu ihe a bụ April ka o nye m this very story, but I was very sick. Thank God I'm in a good country. Honestly, if not, I'm going to call in it today. If like I said before, the only thing he had away from me but my voice. Yeah, every other thing. If from before, like if from last month, more. Like in Naganos, people are now saying, "Are you okay?" Without even talking to them. It was so bad. So my sister no for her. In fact, akụkọ agwụlụ m ike. Unu afụkwala ihe emere mmadụ. Unu afụkwala ihe emere nwa mmadụ. Na-ala nwoke ọzọ n'iru ọ na-ayọ biko ka anọlụ just to have roof over isie. Ọkwa ifo n'ụwa anụnwa ọkwa ifo n'ụwa anụnwa ị nọ na ya. Ọ bụrụ na ihe niile zuolu gị ma ọ bụ na ị nwere hope na ọ ga-ezulu gị ma ọ bụ na ị nwere onye ị ga-anata kenechi gị maka ihe nji agwa gị ha na o nwere ndị condition ha bụ na elu aka ana elu aka like o nwere nke faji. Imagine mmadụ ka eji wee bili ego mmadụ dị ndụ ka eji wee bili ego olukwa ebe afa na-achị igbu ọnọlụ ọ bụkwanụ na ihe a akọrọ ya n'isi na ọ nwụrụ. Anyị amanụ this story today. Nwoke na-achị igbu gị nọ n'ebe afọ. The first day nnu this story I didn't sleep for 2 days. Na-asị nwa ọ bụkwa mmadụ. Ana ihe ọ na-ayọ bụ enyemaka biko na ụmụnne m biko onye ọbụla ọ bụ na ị chọọ inyeli aka ka o wee chọọ ife ọ ga-eme o. Ịmaalụ ka esi emie just kpọọ mụ ịghọta na ịbịa na my DM I will give you everything every details. Ọ bụrụ na ị chọọ ka gị na akwuo maybe na ịghọtasịrị ihe o kwuru nye gị nọmba ya ikpe ọnya o. Ịghọta na afụnugo na nwoke vụla amụ nọgidere si na ya chọrọzi nwaanyị luo na nga ọ bụzalụ nwoke ka ya mma wee natazi chigbu nwaanyị adashili adashi o. Yes, so ka mmadụ ga-emegide mmadụ ihe ọ na-ezuzuzi ezuzu. I'm telling you. Nya mi amachazi n'ife mma. Asị gị isi yes. I'm telling you. Abịakwa maka ndị bi oli ego nalia 2M. Nya amụrụ m ebe m ga-ebido mana ife nna ya unu bụ akwa ifu nọmba that guy ma nọmba papia ma nọmba uncle ya onye ọbụla chọrọ anụ m ga-enye gị dị nọmba. Bụkwa anụ na o nwere onye n'ebe a bụ lawyer anybody chọrọ inye aka in any way iji wee napụta this money. Let me know. If nji mebezie ihe a bụ na nna asị kedu condition this girl nọ kịta and it has been months yọta na o nyere m this story mana due to my condition. Etu ọbụla isi wee malụ ezi wee ya anapụta this guy this very 2 million. Abụ na ịmalụ let me know. And agwa m oje print ta ihe anụnwa oje weta statement o ji wee send earlier the money. Na maka na ọnwa ogbenye nwere onye ga-ekwuri ya. Nwanne gị nwoke nwa wee gị wee bili ego Chukwu melu nya amụrụ m ife m ga-ekwu ọ na ọnwụ ga anwụ mana chai
wee na-ayọkwa ndị ọzọ ji story ha kunu nwelu m ndidi biko ama m na ụfọdụ agaghị iru due to I couldn't help myself honestly but I've started now. Ike gwụrụ. Ihe kasị m mkpa n'ihe niile a bụ ịnata this guy ego ya na inyeli aka ka o wee bido something. Ọ bụkwanụ na o nwee ife ị na-eme ịma ọ ga-alụnwu ma ebe ọ ga-enweta ọlụ then that one dịkwa okay. If ọbụna ị need about this very story, let me know. I will provide it. Oh yes. In fact, I got the shock to call for this story because always go hope calling me like accent kedu mgbe ọ bụ ada Igbo ekpele nwa akpe golom n'ụwa just to recover and don't nwere ihe ma ada eme like itinye account number mmadụ under the comment section. M ga-etinyegodi m ga-use like m ga-eme isi with ndị na o nde 0 yọtara na ndị na 0 nde o something like that. Ịgwa gị eziokwu gị bụ nwa chai amara m ife ga-akpụ ya maka o nwere ike bụrụ trauma. Who knows? Nke a kalịrị m ụmụnne m mụnwa unu fere ebe a na-ekele Kwuchukwu na nnọ ndụ wee nwee ike kọọ akụkọ ọnụnwa na and achọrọ m ka unu malụ na m ga na-emekwe voice over sometimes ịghọtara na na-emekwe na-egbopụtakwa iru m obele obele until arụ esie m ike. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.